ife eji abụọ Ọnịcha erikakwọnụ. N'anya onye na-abụrụ onye Ọnịcha na-agụ ya. Abịa n'Ọfala Ọnịcha ọ dị nkeji na-abụ. Iru Ọfala na azụ Ọfala. Bịa tinyekwuzi elu Ọfala ụmụ ikolobịa a na-akpọ Youth Carnival. Kpụdebenu ka unu fụ otu dị iche iche enwe na Youth Carnival a. Ife dịka ndị Egbenuọba. Egbenuọba bụ ndị afọ na-agbalụ Ọnịcha ọgụ oge bulu gboo. Ndị na-aba n'ime ọfịa, ndị gbalụ nta ya ka fa ji egbu agụ, jee na-egbugasị anụ na ife dị iche iche. Anyị nwere ndị otu ọdụ, ndị enyi no. Ebe a ka ị ga-afụ afa dịgasị anya dịka Ugodibeze, Ugosi na Obichukwu, Chinyelugo, Obiọdụ, Dibeze na ndị ọzọ dị iche iche. Anyị nwere ndị Agbalanze. Unu ma na Agbalanze ejirokwa n'ụdala eme ọjị. Ebe a ka ị ga-afụkwa ndị dị iche iche dịka Amalụnwaeze, Akụnne Kpatalụ, Akụnne Amelọba, Ọdịnigwe na ndị ọzọ dị anya. Anyị nwekwalụ ndị Diọkpa. Ndị Diọkpa bụ ndị okenye nọ n'ogbe. Anyị nwelu ndị Ikporo Ọnịcha, ndị Inyeme a na-anụ n'Ọnịcha. Fanwa bụ ndị a na-akpọ ndị Ikporo Ọnịcha. Anyị nwekwala ọmụ ife Ọnịcha nwelu ji dị ebube erikakwọnụ. Anyị nwelu ndị Iche, bido na ndị Iche Ume wee lue na ndị Iche Ọkwaọraeze. Inegala anya nwụọ, ị ga-afụ mma dịka Onowu, Iyasele. Ị ga-afụ Osumafa Akamkposi. Ị ga-afụkwa Onoli Oguda Olisinabụ. Anyị nwelu Agbogidi, onye nwekwana obodo. Ogbu onye mbọsị ndụ na-agụ ya. Aka enyi kọọlụ ya. Egbendu na-eli ntụ. Nwaobi Chimevi na Arọlị. Nwanne mmadụ ada abụọ ya. Youth Carnival a ga-abụ 5th October 2018. Osolu bụ Iru Ọfala na 6th October 2018. Na azụ Ọfala ga-abụ 7th October 2018. Kpudebezianụ n'Ọfala 2018. Kumbịa solo anyị wee nwa anwụlị n'Olise Ebulu Ụwa emekakwọm. Daalụnụ. Obu